Ọha Eze Ndi Igbo ekene m unu. Tata na o nwere ezigbote ihe anyị ji ebe n'ụbọchị nke tata, mana before then biko nyela anyị aka subscribe na this channel, subscribe channel this channel. Nyela anyị aka gbe notification gị ka ị na-enwetụla anyị na-enweta notification mgbe ọ bụla anyị tiri video na this channel. Iticha ya egbanyela anyị aka, tile anyị aka na comment section. Click here na the comment section, comment ihe ọbụla dị gị n'obi. Na nke kachasị mkpa like ya ma nyekwala anyị aka share this video. Biko n'ụbọchị nke tata ozi ajụ ebe bụ ozi nwanne anyị nwoke a na-akpọ SS Power m dị m n'aka n'ụmụ ya ọfụma. Tata okwu nakwa okwu dị oke mkpa wee na-asị na n'ụmụ Igbo ya amụtalili ihe o ji wee bịa, maka na ekwube na ihe Igbo ji wee biri na-efuzi efu. Mana nwanne anyị nwoke wepụta wee na-asị mba ka o wee kọwala ndị anụnwa na-eje na mmiri ihe eji eje na mmiri, maka na ụfọdụ pụta nnọọ ha itiwa isi si na ha bụ ndị mmiri na ha na-eme nka. Ịbụ ndị mmiri na-eje na mmiri, ị na-emekwa ihe ị kwesịrị ime. Ọ bụ na ị chọghị ime ihe ị kwesịrị ime, ị na-ejekwa nso na-amụta some teachings dịka teaching anụnwa anyị ji maka ya wee na-ekwu okwu n'ụbọchị nke tata. Maka na ọ nwere ihe ọ ya bụ mmadụ na-eme like this, mmadụ mechaa ị na-ajụzi ese na-asị nna mmadụ nọzikwu ya. Ọ bụ na mmadụ anọrọ ijụa na-ese alisi ejụọ ese, mana because ihe ndị anụnwa na-emezi kịta ọpụta onye tonite igbururu ọgbaba mmiri, onye tonite igburu na ọgbaba mmiri si na ọ bụ onye mmiri, na ọ bụ onye nka, na ọ bụ onye nka. Ma at the end of the day, find out that everybody are just making mistakes and creating problems for themselves. Biko nene video akwụ n'ọfọm nwanne anyị nwoke SS Power ihe okwu maka ndị je na mmiri, usoro esi eji ya. Ịma na-abịa n'ihe mmiri adị, enwere usoro isi eji ya. Ihe ọbụla dị n'ụwa nwere usoro eji eme ya. Enwere usoro mana ụka, mana omenala, mana ọdịnala, ọ dịcha na ha ncha. Dịka ije eji na mmiri na-eke isi mee ya, na-eke ya esi gwọ nka, na-eke ihe iyi ebu, na-eke ya egote dosa na be gị. Na some people pụta ha gụchazi nke ha yego, onye ahụ na-agbakọta azụ filio na n'ochizugo, mana ọ bụrụ na aka isi eme. Biko ọ niile nene vidio na metụla aka na share button, ngwa nene vidio akwụ n'ofe ihe nwanne anyị nwoke na-ekwu n'ụbọchị nke taa. Igbo mụrụ nze m ọzọ ekele m unu. Owu na n'ọnụ okwu ebe SS Power okwu akpụ n'ọnụ na Guleri. Agwa m unu nwere ọnụ okwu mmara anya mbụ, maka na onye na-ekwu nwere ebe ọ na-eme. Agwa m unu nso na bifo na na-eme anything ka ọ bụ nsị na ka agbalụ na ava ka ọ bụ ka emerụ n'ive ọbụla, mana unu ekọrọ n'ọnụ m bifo mụ unu ekọrọ zakọl mee ka chọọ n'ibu ụzọ mee gịnị kpọm video call dịka ndị okwu maka ndị wayo. Agwa m nso nnọọ ọzọ ka m bịara na ma bịara mgbu egbu ka o eji adịrị ndị Igbo mma ka ndị maka nwa pụta ugwu na ndị Igbo dị akacha vaa dịka etinyecha na agwụrụ agwụ. Ewu m sị na Igbo niile bụ nwanne ka anyị niile bụ. Ọmụ agwara nso na ife ọbụla gbagojuru n'anya unu mee gịnị, unu jụọ m na mma asa unye. Maka ndị na-ajụ m ese ka eji ya otu ndị mmiri na ka eji ekwukọta ọ bụ ndị mmiri bụ Ndi Ezenwanyi. Amachọ ka nkọwa unu ka unu mata na ọ bụrụ ọsụsọ Ndi Ezenwanyi ka mmiri na-ama, na mmiri na-ama nwoke na-ama nwaanyị. O nwere onye bụ akpụrụ oku, ọ bụ ndị akpụrụ oku bụ ndị mmiri ka o eji na-arụ ọrụ. Ịma na ọnwa ndị na-agba avụ ugili, nwa ndị na-agba avụ ọjị, otu akọ dị n'ọnwa ndị na-agbakwa ava mmiri bụ mmiri ka dịle na-agba ava. Ọnwa ndị bụ Baịbụl ka ji agba ava, Baịbụl dịba n'iru ha na-avụ ụzọ, so na-ekele ọrụ eke. Ọ bụ maka ndị bịa tata maka mkpotu ndị mmiri, nkụgote ndị mmiri enu. Maka ndị na-ajụkwa mes na-azụ na wakụgote ndị mmiri enu sinsi ahụ wakụgote ndị mmiri enu, ọ nwere ebe ahụ ghọtara sinsi wakụgote ndị mmiri enu. Onye ndị ahụ ha jụrụ mes ahụ mụ nwekwara ibe njụrụ wa adacha anya. So agwara m na ọ bụrụ anụ akụziri ụlọ obu mmadụ ibe nọ nkọrị nkụzi ibe mgbata otu mbatara nkụziri onye ọbụla na otu ahụ eji nwa jụ mes ahụ na nwekwara onye dị mkpa, na nwere onye dị mkpa. Ọ bụrụ sọ gị ka ọ dị mkpa na nwere onye dị mkpa bụ valuo na be ndị dibịa atụwa ego. Ma amala na ndị ekwute mmiri anụ nwa nwere ebe dị nwere elu jụla dị n'ime.
ọ bụrụ nwere ndị mmili na nwere ndị mmili bụ nya na-enye gị nsogbu ma ba chọrọ ka nke na-aba nọdụ n'ịchọrọ ka ikwugote wee enu ịgba ha gbacha aba ọ bụla agbatala gị mụ ihe eji eje ma biskiti ma oju ugo ma nzu ọka na nwunye ma back to sender essence ma common essence ma avela ọcha ma edo n'uye ma mmụ ihe niile eji eje na mmiri na-agbatachala gị ma ngịrị ọga na-ewe ịchọrọ ka ihe bugote nwa bụ ndị mmiri ị na-eje bugote ndị mmiri ga anwa ihe anwụ ọkụkụ nwa aga ihe anwụ ọkụkụ ihe eji ọkụ wee aga ọkụkọ ya dị na be gị biskiti mụ niile anyị ji eje na mmiri wee je ndugote ndị mmiri ga nwee enu ụdịbe ahụ ji eje ya dịkwa na be gị ijebe na mmiri ruo na mmiri kpele ekpele kpecha ekpele inwe nwere ọkụ nwa ahịa ọba ahịyọ gwa ndị mmiri gị na ọkaba soro gị naba ọlụ ọkaba lụvalụ gị ọlụ azụ na-ebido n'ụlọ amala mma bifo amapụva n'ezi na ọkọ chebe gị chebe ndị na mmụ arọ gị chebe ezinụlọ gị ibi ji wee bute bụ gị jiri lụwa ọlụ inwele ekpele nwoke ekpele ka ọ ga inwele ekpele nwaanyị ekpele ka ọ ga n'ihi eji na-azụ Igbo ndụ na-azụ ụlọ ndụ ọ bụrụ ọwale gị na ọ bụrụ ka ile na-eme dibịa ma basị gị bugote ugwu enu na mana ya asalị gị ya ndị na-eme biznes ma na ya asalị gị biznes ị na-eme otu ọnwa nna akụziri ya ka eji ebugote kwubi enu n'ibe dịzi iche bụ na ihe jiri ozi na-alụ ọrụ ndị otu na-ebi gọlvọji kpelve ekpele igbuolova anụ ijebe n'iru ọrụ gị mbọsị eke kpelve mbọsị na-enwere chansị ijebe n'iru ọrụ gị mbọsị nwere chansị kpelve ekpele ọ bụrụ iwu bụ na eke ọbụla ka eji na-aga ebe ọ bụrụ iwu bụ na avọ ọbụla iruo na mmiri anwa kpechere ekpele anwa ị nwere ọkụ tụna na mmiri ọkụ anyị tụrụ na mmiri bụ nya ka iji ayọba anyị kichio na mgbe anyị na-agbagote mmiri anwa so onye nkịta ya eji na-eti ọnụ onye ya ekene ekene onye nkịta ya eti ọnụ bụ sọsọ ọ bụrụ onye ọkada bụ gị sọ onye ọkada ya ebu ka ngịrị abụ eji n'akala ụka onye ọkada ya bụ gị ọ bụrụ moto onye moto bụ gị mana sọsọ onye moto ahụ ka onye ọbụla ngịnị ya ji wee jeba sọsọ onye aka ngịnị ya akala ngịnị ọka ka akalụrụ ụka ngịnị ọka bụ akalụrụ ụka iwe bụrụ ndị mmiri gị ahụ iwe anaba ibulu ndị mmiri gị ahụ bụrụ onye ụlọ ọbụla ibulu uwe ụlọ idebe n'ebe ahụ ịlụtara ebe ọya nọ ka ọ bụla idele na one side ebe ọya nọ inweta akwa ọcha mgbanwe na iji jelikute n'ihe ịmawa akwa ọcha na de galọn ị nwere ka ịdọbala iwere ube n'ugo tinye n'iru ọsọ gị tinye ube na awụ mme iweje anwụta ọkụ ahụ gote ji gote oju ugo wee gbukwasị n'elu galọn ahụ ọ bụrụ na ị nwere ọkụ igote ọnwa bela ọkụkọ bụ ite igotie idebe n'iru galọn ị nwere ịbịa n'ite ahụ ike anyị akwa ọcha n'ite ahụ anyị na-egbu ya ite ahụ ka eji na-egbusala ọbara ka ọ bụ na ọkụ ahụ idebere ị na-egbusa ọbara na ọkụ ị na-egbusa na galọn mmiri ga anwa ọbara ejiro na-abịa n'ime ọbara ejiro na-aba n'ime ndị mmiri ga anwa mana ndị mmiri na-asọ ewelu light ndị mmiri na-asọ ọbara na-ebi nwere ọbara igbuse na adị ite na-akụ ite n'ọnụ iru ite ahụ mkpọsị ahụ ị na-ewu ite ndị mmiri gị mee ka echio na ite ahụ ị na-ewu na itiere ya ma nke bụ ọba ahụ ị na-esi itiere ya ma nke mee ka echio na itiere ya onions ibe na-etieli ndị mmiri ji ewu ite ndị mmiri bụ sọ nnu na ose nya ka eji ewu ite ndị mmiri ibe ọtọ lelele ọzọ na-abalị ya gosiri na ndị otu gị ka ị na-akwado na ndị otu gị ka isogote na gị na-aba nọdụ iwuchi ite anwa iwucha anya ma ngị mibe niile ya eji akawa nọdụ na nwa bụ ite iwuru ihe etiere ya ma ngị ihe etiere ya n'ọsọsọ ihe etie bụ nnu na ose otu aka eji emebe alụsị ọbụla ị na-akpọkwu ma chi gị ma ebe bụ alụsị na-abụrụ ọgụ na alụsị ka ọ bụ ị na-etiere ya ma ngị alụsị ọbụla bụ ibe eji esi nri alụsị ọbụla bụ sọ ose na nnu ọgụchivi ya etie anya rapụ ọba anwa na ndị abịa siri nri ahụ emenwa bụ ọbụla ọba ya atọ ụtọ ị na-ewu ite alụsị na-etere ya ma ngị ibe ka ọ dị na ndị mmiri ị na-ewu ite ndị mmiri itinye ya ma ngị itinye ya onye ọsọsivi etie ya bụ sọsọ ose na nnu ọgụchivi etie n'ime itinye ose itinye nri ofe itinye ewunye mmiri isi ofe site ofe butu ofe ahụ ihe abụ ka ofe ji atọ
mbosi anwa bụ na ibusigo ibe ahụ gbusi mala ama na bivi na je na mmiri anwa ibulu nwoke iya asọrọ nwa ya asọ nsọ nwaanyị ngala nwaanyị ya edinero ibulu nwaanyị ngala nwoke ya edinero iwe je na dị mmiri ka echi ni ahụ iwe je segote ndị mmiri gị mala ama na mbosi ọbụla ya aje n'ibe ndị mmiri gị anwa anọ na ngala nwoke ya edinero ma ibulu nwaanyị ibulu nwoke ngala nwaanyị ya edinero chi nwe ebo mbosi ya je na ndị mmiri gị ahụ ka ndị mmiri gị nwa na-alụlụ gị ọlụ ebe ị chọrọ maka ba dọdọ gị ọsọ okwute mbosi anyị bugotere ndị mmiri gị ahụ calculate via ebe avia na-agba na week bụ 4 days 4 days ahụ abịa ọ ga-anọ bụ 3 weeks izu ụka na atọ nya 12 days mbosi ihe eme 12 days ihe eji na-agwụ ya na mbosi anyị eme 12 days ka ndị mmiri gị gbagotere ka ngị na ndị mmiri gị abụ nọ imelivi ibe na-akpịa bụ imelivi izu na atọ ilielive olili izu na atọ dị n'iji eli ole mbosi anyị bugotere ome izu na atọ 12 days ilikwu ụdị olili ahụ otu ahụ iji lie ihe egotecha ma fanta ma biskit ma ibe niile ọ bụrụ na ewu kichọrọ mgbili ka ọ bụ ọkụkọ ije gote ọkụ mbosi ahụ mere 12 days igbuolu ndị mmiri ga agwa na ọtata ka ngịra nwanne ka na-emelive izu na atọ n'ọtata ka vana akwa anị tata ka va na-anọ na be gị tata ka ya ọkpa na-esivi ike na ala tata ka va mara onye bụ tata ka nke na va nọba na bido tata nwa ga n'ibe ọma ya ememe na ndụ gị igbuoli ọkụkọ mbosi ahụ mere 12 days igbuoli ọkụkọ ya ji ya adịa ihe ego mineral goche mma ihe ego ebe ụtọ ma akwa meelie otu esi eme otu anyị si je na mmiri meelie nye nwere biskit dị eme salaka mbosi ahụ mere izu na atọ ka ihe eme ihe ndị a ka mmalive bụ na ndị mmiri a na-alụrụ ọrụ ka mmalive bụ na ikwute ndị mmiri isi na ị na-abụrụ ọba na nlọ ka mmalive bụ na ikwute ndị mmiri si na ọba na-ezikọrọ oge neten ikwugote ndị mmiri ga anwa nke na ba eje na anọ inekwu anyị ibe dị iche ya dị na ndụ gị ibe dị iche ya dị na ndụ gị ndị mmiri na-enye ego ndị mmiri na-enye nwa ndị mmiri na ya akụrụba ndị mmiri na-enye ibe nyere anyị nyere ọgwụ anyị na ọgwụ ya nyenwuro ndị mmiri enyenwu gị ego mmiri a na-agụrụ agụ ma mala amali na ego ọgwụ na-agwụ agwụ ọmụbeses pọwa kwuru dibịa ọbụla asị gị nọ ngị je ka ya gbata ndị mmiri ịgbagote ndị mmiri bi gbuoli ọkụkọ igbuchara ọkụkọ ịgabala onwe gị mara amalị na dibịa bụ ka o gbuo gị ka ọ chọrọ na ọ bụrụ gị n'anya ịma ndị bugote ndị mmiri igbuoli ha na ijebe ebe ị na-eje na-emeli ndị mmiri izu na atọ na-emeli ndị mmiri izu na atọ 12 days na-emeli ndị mmiri ọkụ ịma na ụkwụ elu na nke na ndị mmiri ga anọ ọ bụrụ ọkụkọ ibutere n'ọgwụ ka na-eme ibute igbu olive ijebe mbọsọ pụtara gị bịa ọzọ igbu olive nke a bụ ndị mmiri igbu olive bido mbọsọ akakuleti be eke oye avọ ome 4 days ụzọ ịtọ nya 12 days na ibe ndị Igbo na-akpịa bụ izu ụka na atọ mme izu na atọ mmeli ndị mmiri gị izu na atọ gosi na ngalaba eme ogene na ngalaba anọdụọ ka mmazi alive bụ na ndị mmiri anyị alụrụ ọlụ gị ọlụ alụmalụ bụ na ndị mmiri enye gị nsogbu ọzọ ka ọ bụ na ijeche na mmiri asị gị na ijetarị ọnya ka idebe che edebe ije na-ava gba ava ndị mmiri ga-aka ebuzo ya awa n'ava n'ijetele iji ije n'ijetele ebe ọbụla na ga ngara ndị mmiri ga-esoro so onye gwara ngị ije na iji bụ iji isego ibugote ndị mmiri buru ndị mmiri n'aka ma asị gị nke ga ka ibugote ndị mmiri ka ngị na ọnọdụ dibịa asị gị ga ilu ịgbalị mmiri ịnata idebe ịtụọlịa nzu ịgabazi dibịa amarịba ọ na dibịa bụ avụkọ chọrọ ka ọ na-ata gị n'ụwa eze nwaanyị ahụ bụ avụkọ chọrọ ka ọ na-ata gị avụkọ eze nwaanyị ahụ chọrọ ka ọ na-ata gị ma mala amalụ na-azụ na onye ji onye na ji onwe ka ọ na-eme na ọ agwara gị eziokwu ka ibe dị njọ ejikwa na-eme na famili ya ibe ahụ wee na-eme na famili ya bụkọ na ọ bụla ezigbote okwu ka a kpọrọ ya ka ọzọ ụwa ndụ na ịbịa na bịa na-agba gị eziokwu so mali na amalị tata ọ bụrụ ijele kwugote ndị mmiri na ijele na mmiri kwugote ndị mmiri debe ndị mmiri rapụ ya na-emepụta ụtọ ịgọwa ọjị imezurulu ndị mmiri omenala na-emeli ndị mmiri mala nikoro bugote ndị mmiri ga enu
onye na-eme na ije be dibia gbatara gị ovu million, ije chi na dibia gbatara gị ovu million, ije nwanne chi dibia gbakara gba ovu million. Ị na-ajụ onwe gị ọ na ị na-emetara ime mmiri anụnwa ka ọ gịnị? Inye ndị mmiri ọ bụrụ iluo na mmiri igbu ọkụkọ, asọrọ gị iluo na mmiri nke igbu ọkụkọ na na-egburu anụ ọbụla iji waja na mmiri na-egburu egbu. N'ihi nwere ọkwa anwa otu ọnwụ ịchọrọ nji ọkwa anwa achụrụ ndị mmiri aja bi nwere ọkwa anwa iluo ikpecha ekpele tụna ya na mmiri. Ọ bụ na ọkwa amesị pụta gbagolo ọnwa gbasara gị nyego ndị mmiri iji maka iji bịa kere ekene ndị otu gị ka inyere iji ọsọ ịtụpụ ya ibe ama ndị a n'ọkpa ibe ama ndị a n'aka ịtụpụrụ anya na mmiri rapụ ya. Ọ bụrụ evi ka ijije na mmiri igbu na-egbu na mmiri. Ọ bụrụ iluo n'iru mmiri ka mmiri n'ichere ka mmiri nyere gị aka ka ndụ gị dị ilu nwere mma tie mmiri tie na nwere mma tie evi ka ọ bụ ewu ka ọkụkọ na akpịrị n'ime mmiri ebe ije na mmiri ị na-emebili mmiri iru bịa onye akọ dị gị ije cheze na mmiri ọ bụrụ na ka na inwe azent ka ọ bụ na ilulu iru ive biznes gị ahụ nne na-aga aga akpochiere gị akpochiri bikos na ijetarị ka emebili iluo na mmiri nwere ọ bụla evi ka ekpu iluo na mmiri tụ n'anya na mmiri nyalụ gbapụtala onwe gị. Ọ bụla ewu ka ekpụtụ n'anya na-aja ka ịbịara ntụrụ ndị mmiri ịbịa tụ n'anya ebe ahụ pụtala onwe gị nwere bịara gbasara bere ngị na-abụ aga n'inye ego ive ajị gị onye ebuzi ji eburu gbasara gị ndị mmiri ka inyere na-egburu ndị mmiri ibe na mmiri. So mala amali ibe ọ bụla iji aje na mmiri tata bụ iluo na mmiri tụ n'anya mmiri ije na nwa mma yevie n'onu ka ị gbasara obele na mmiri na ịbịara ndokwa alụsị ma ọ bụrụ ọgwụ ka ịbịara ndokwa nnu. Ma dibịa ọbụla na-asị gị iluo na mmiri ọbụla ikpele na mmiri gị gbaa ogbondu na mmiri mala amali na onye dibịa abụ onye alụ ana ka ọ bụ maka na na-agbarolu ndị mmiri mkpọ na na-agbarolu ndị mmiri ogbondu. Ọgwụ na aja alụsị ka a na-agbara ogbondu na mkpọ na ọgwụ na aja alụsị a na-agbarolu ndị mmiri mkpọ na ọ bụrụ ọgwụ ka ịbịara nlekwa ọgwụ nọ ndị mmiri ka ịbịara gị ka ịbịara ka inye ebe ha ji ọ bụ nwere ka ọ bụla ha mere gị ebe ọma inwule ewu ka ọ na-enwe evi ọ bụrụ jize because of na-enwe evi siza ka ịgbachibeze ndị mmiri ntị inwezela ogbondu gbaba ebe ahụ ka ịgbaba ebe na ebe ahụ ije na mmiri nwere ilu na mmiri mechi edu na mmiri pụtala oge tụrụ vive na mmiri pụva na akwa na-aga ụta evi ahụ ekpo akwa na-aga ụta nọ inwepụta wedi ego sị maka ijili chụọ aja na mmiri ilu enwere evi ahụ tụrụ na mmiri pụtabala onwe gị. Ọ bụla evi agbagote pụọ onye ọzọ bulie gbasara gị n'inye ndị mmiri bịa galịwa. So ndị na-ajụ asa na-asị maka na avajel bugote ndị mmiri na-alụrụ ọrụ na asịsị va bugote ndị mmiri na bebe na ibe kazi njọ na ọnwụrụzi a na-avụ na ndụ ha na ibe kazi njọ dị worst. Onye butere ndị mmiri emere ndị mmiri omenala adịghịlịa ibugote ndị mmiri ọ bụ na ịchọwo mbugote ndị mmiri na ndị mmiri enyewo gị nsogbu wel na ịchọrọ mbugote enu ije igote ọkụkọ igote ive niile eji eje na mmiri lekwu ya ndị mmiri ikwulu mmiri ahụ ikwugote ndị mmiri ahụ iluo na be gị debịa ịkwadi ya igbuli ọkụkọ kwado egwe anọ natawa onwere onye ọ na-asọ onwere onye ọbụla ya eli ive ndị mmiri onye ọbụla ya eli onwere ife ọ na-asọ ọ dị asọ mmadụ imesi anya calculate ome 12 days imalive ni mele mbose ni jeli putia imekwa ya again na de ndị mmiri ga ahụ ọ mbose ka ndị mmiri gị mere gịnị ka ndị mmiri gị n'olula na mgbe aka warili nna mgbe aka achịkọtachara ndị baachị mgbe ahụ ka va nụ ọ nwere ike mbose abụla eke ndị ya bịa ndị ya nọ na ya na alị ndị mmiri ga mbose ya bịa ya anya na-enwe anwụlị ịbụrụ onye na-avụ ụzọ na-abụ ma na-anwe anwụlị n'ebe ị nọ ndị na-agbalị gị egwu a na-agbalị gị egwu ndị na-egbulu gị ọja na-egbulu gị ọja ndị na-akwụrụ gị aka na-akwụrụ gị aka ezu ọka ma ndị ichie nọ na mmiri ma mama iweta nọ na mmiri ma eke nọ na mmiri onye ọbụla ezu ọka ebe ahụ mụ mbọsị abụ izu na-atọ gị na-emeli ibe mbọsị akawa mere gịnị ka nọ na be gị mbọsị akawa zuru ọka imecha ibe ọbụla imekpu ibe otu ndị agba gị mekpuo onye jee na aba again ka ọ bụ ọbụla biznes ka ị na-eme ka ọ bụ ị na-eme dibia o nwere ibe ị na-emeta ka onye ị na-eme eze nwaanyị ikpechara mmadụ ekpere onye lere aka na-agbago ndị mmiri gị na-ego mee ibe ahụ gwara gị mesie nye ụtọ njikwa gị ibe nyere gị bụ 3 days sidutelu gị ovu mmadụ jọsa n'iru mmiri gị anwa je n'iru mmiri gị anwa bụ ndị mmiri gị anwa bụ ihe ụwa ga je n'iru ya ka onye mmadụ kwụrụ ọtọ ka idute mmadụ ka ị testi ibe na-agwa gị dute mmadụ
ọ bụrụ nwere onye na-alụbulu ọrụ mbụ bụ ịlụsịalị ọrụ ọsị gị na ọrụ ya na-alụ ya na-agarụ na nke na ma ije na ava agbago ndị mmiri gị na-eme na ịlụsịalị mmadụ ọ na-agarụ kpọọ ya na fon jana ndị mmiri gị a ka egogolili ọjị nweta ọjị ka ị nweta mmanya ka ego ole onye ahụ n'ebe a ka ma vive dị iche na ndụ ya ebe a ka ya ebido mee gịnị nweta ive ọma na dibi na-eme na eze nwaanyị na-eme ọ bụ ibụrụ onye na-eme biznes imechi okpokọtụcha ndị otu gị ọ bụrụ ikpotụcha ndị otu gị bụ ndị mmiri gị biznes gị agaba onye bụrụ gị asị n'ihe eriri ebute ọgwụ n'ijere vileji ya ebute ọgwụ agwa m unu malụ na amalụ na iwe na-abụrụ ọgwụ onwe ndị bụrụ ndị mmiri na-enyebe ike ma unu amarụ onwe ndị mmiri bụ ndị mmiri na-enyebe ike ma unu amarụ so tado n'ive ngwala unu anya tata onye gbagojuru anya bibe m kwuru ya kpọọ m na fon na mma asazi onye ahụ okwu ahụ ma ndị na-ajụ meza m gbalịasị ya bịa na neti ikilicha ọbụla ịghọtarọzịa den mma gbazigo tu esi ma ọbụla ịghọtara ka ịghọta ma na-asụ m na-asụ ndị ọzọ bụrụ ofu onye agbụlori ka m bụ so mma asụ m mmadụ na-arapụrụ asụ ya sụwa asụ onye ọzọ so ọ bụ na asụ m na-asụ na ya gbagojuru gị anya dị aghọta ya kpọọ m na fon mma kọwakwara gị ọfụma imekwa ọdastand ekenekwe m nke n'ime na-emelu n'iwe ụmụnne m na ụmụnne m na nwanne anyị nwoke si wee kwuchakwa n'okwu ka ịsịkọ na na-ewetali unu wee na-asị na dodododo ndolo ka ọ nwere ihe ọbụla ịchọ ikwu tinye na the comment section itinye na comment section imetụla aka na share button video na nwa maka the reason anyị ji n'ụlọ ihe mbise na aya ya ekwu gị akwụ izizi kwa Igbo si na Igbo anyị ya amatarịrị ihe Igbo anyị ya amatarịrị ihe maka na enough of all this nonsense a bụ ndị mmapụta eli ego onye kwere oge olie onye mere nke olie uche ọ dị mma na onye a na-eme ka ihe ọ na-anwụ anwụọ ka ọ na-adị ha adịghị ihe onye ọbụla dị afọ ya bụ ka ozulugodo nzonzo mkpochi akpa nke ya baala okwu n'ụlọ mana anyị ekwugosi na as long as ihe bụ ihe na-abalị Igbo uru na ya na-eweta ya na this channel biko solu na anyị na-subscribe kwanụ solu na anyị na-agba notification unu solu anyị na-like kwanụ this post maka ka ọ na-enwekwa ike na-aga viral maka mgbọsị ọzọ biko anyị enwere mgbe ọzọ ụmụ Igbo